my wife. Wait, hello? I'm live. Tonight, I thought something. Now for the Japanese, so yeah, now pay it up. You know, I told you the one. I told you the one. Make your money and make your use. Oh, mother, what about? I saw somebody this time. What I'm walking around horror. Gaffy, never. Gaffy. But I know no go way good. Chin yourself in a life. Chin. Because that your cousin that Onyake Chineke had my cousin's sister. Mommy. Like camera, like yeah, kaki will back camera to do mommy off man. So that's only hot you white. Okay. Okay. You can keep it at home, this back camera. Organa back camera. Okay. Okay, mommy, I'm going to get an idea. Nazaga, Zokana, fear for my Nazaga. Okay. Setamo, where Manu. Boy, go see there. Boy, I'm much. I'm going to can't turn off for my. In Africa, Just go see you. Just go see you. Tinazana go Syria. what was going to be? Support the camera. Bugo yenu. What the go? Mommy, I full video email because I talk a call I hear man. Because here when he Okay. Mama. Okay. Mommy, I say, call her here, Melano. Go sit on the cast, no more was in on the Gana, the Melano. Mamma, I work with you also. When no toya no, me and can she Lagos, Biasan and Kela. Not a man like a beer and Hannah Cake, where the new toya. 2021, June, Kanyaman. 2021, make a boom bugamu puma, a bay a womb. Nyakebujetimu Fumano, corporate couldn't buy that 2021. I'm not Katazie. Yan, I know I have an Sopuchi, born Keno Pudo, Bocobare, I'm average woman. Now, no Mokana, I'm Webu, and a ban to a car with a benno. Now you're the man, a copper, bar, or send a yaman pan, or your sister family. Mano oggi si è becca mano io c'è una mano east so oggi vai che deve baga posu na be sia na be mai ka na posu o sia na amusu no be mai amusu no kwa be na ge o sia ya pa ya sia na man ka o ye tisa family o we sia na ni le we o je no le per 40 days onu ke per amusu ha kpọọ nkwe na phone join nkwe na ekpere ụmụ m niile join ya
emebe ekpere emecha after 40 days onye nke na-ekwu okwugo na chọọchị nọ na ya Chinasa m phone ahụ ka ọ tọọ na ọ dị kamera nye dị phone ka o jide ọ na-agbaghalị agbaghalị. Ngwa tọstụ ya anyị ya jide. Okay. Ngwa ma ọ mejido phone na-ekwu ihe ị na-ekwu. Ne ka a na-afụ iru gị anya. Mejido phone a na-afụ iru gị. So ya wee kwube n'ife enweghị ihe mma ka mgbe nne ji mụ m ebe nna ihe na-ekwu m kwetere na ya bụ Chineke and nne na nna m bụ Kristian ka ha bụ before mbe ije edibe ndị bụ Okechukwu ebe ahụ ka m nọ nweghị onye ọzọ Chineke ka mma enweghị ihe mma emegabeghị m eme echegabeghị m n'echiche arịtagabeghị m n'ọrịrị ma ọ bụrụ na ejegharị m onweghị isi ma na mmadụ ọbụla Chineke kere eke n'ụwa ebe ọ tọrọ sị chọrọ gaba na onwero ihe mma ihe na-ehakata ụmụ m nọ nta gbahapụ isi ya n'obodo onu nke nta n'obodo oyibo mkpọpụkwa ugboro na-apụ akpọpụrụ ya nke bụ pọtụ kpachara kọrọ ebe ma ọgọdọ mma kreti mmanya Chinenye ịma mgbe ahụ wekọ ihe niile were kpọpụta nke bụ ọ na Naijiria sendiere ya ego a ga-eji gba akwụkwọ obodo ka a ghara idipọtụ ya akpọba m na asọpụ uche ọkọrọ ihe niile ọ na-eme na ọmụọnụ eleghị anya wee ọ bụrụ mbụ ihe bụ the cause of ihe na-eme na be ha etu a diọkpara m my first son mụ zụrụ ya ma na skuulu awọ mma ebe ndị watchman meghere awọ mma eme onye anụ maka ụda ya mgbe 280,000 ọhịa nkwụ wee tinye ya na skuulu ahụ so mechaa ihe niile nya ka ọ sịziri m na ihe sọpụ uche ọ na-akọrọ ya ọ bụ eziokwu ma abụghị ezigbo na akụzikwana na fon n'obodo ahụ mmadụ na-akọmplen na ha anaghị afụ iru gị latụ azụ ka ha na-afụ ihu gị. So ọkwaniyo nọrọ ha agbahapụ nka mgbe mụ na ọrịa na-eme anụ mekọtazie nwoke ahụ nnọbe kpọba nke osoje diọkpara ya agbanyụ nwaanyị fonu na nke ọkpọba nke diọkpara na-ekwe epik ka ọrụ nwoke emechasị mmụọ ji achọbakwa ebe ọzọ ebe enwezighị ego eji egote ọgwụ ya discharge m so nke obere ọdụ nwa m nke nnọbe kịta tọrọ ọ mụ na ha na ọ nọ na nke onye a mụ na ha na-abụ na ọ sọ ha na-abụkwure na m nọ niile ma ada nwaanyị ma osoje ada ma diọkpara ma osoje diọkpara ma nke ịtọ na nwoke ha niile gbana ha ishizie m nnọrọzie n'ute ọya ahụ so mgbe o rụziri mgbe ahụ m mmekọta bịabazie Lagos sị ka m bịa miti Ebuka ihe nke na-ebụkwana gịnị abịaruo na nke Ebuka mmiti one lady ya asị m ụkwenye na line ọ bụrụ nwanne ya ojima ya ka a na-afụ n'elu ọrụ taa ahụ were mkpọm jisi ike gbogote ebe ahụ were bakwunye ya asị m mmadụ nne ya oji mere m were kọbara ya na ọ bụrụ amụma ka m o ji were bịawa o si ebe a pụọ ya ọ ma ihe gbasara amụma ma ọ mara onye o buru m amụma ma o jee gakwunye onye o buru amụma nsị ya nna ọkwara ihe nji ekwukwere ihe a bụ be m agbasa na ka a mara etu esi eme ihe a na enweghị ihe ọ gbasara ya na ya ma o nyere ya efe ka ya ọfụ ndị ọzọ so mụ aberezie akwa kwụọ mbọ anyị na-akpọ maka ndị mmadụ kpọchigha m azụ lekọta ụkwụ m sị m mma ma ebezina were mami o wụọrọ m ihe n'aka mami ihe a bụ mpụta nye ebere ọ dị 4,000 dị bọs m were egoro ọgwụ so anyị nọga aka n'owe anyị laa orukwa echi ọzọ m bịakwa paitụbakwa ka m ga-eshipụ Ebuka gakwa nwumanị kọchara ya asị ma agbasa mitin ndị ọrụ ya na ha ọnọ mitin bute Ebuka agbasa ya ọbịa kpọrọ mmọfụ Ebuka nkwe the woman agbasa ya ala mgbabazi onye nke ọzọ ya sị na onye gbagoro na ọ lagoro sins ọkwụ ọzọgone nsị ya ahasịkwana nchebe nnọrọ ọkụọ 11 nke abalị emezi onye nọ na ministri aha ncha apụtazie ndịzie stranded ejikwa unume ego njije agba moto were laghachi be Chinaza ọ ebere ka nsi ma enye m ego moto garuo ọ bụrụ na ebere ha anọghị na stọọ ya ọ bụrụ na ọ maghị m na ọ bụ tụọ ebere bụ ihe ahụ mụ anọzi ebe ahụ na-ebe akwa chekata ihe m ga-eme fụwa mma na ịkọsabara ya dịman were 500 nye m sị m were gbarazie moto laba nke nwa agbọghọbịa chọrọ ihe epu nsị m weta fonu ka etinye online were fonu nye ya asị m ọ bụ ụdị fonu ọ bụ na m enwee nnukwu fonu si enwere ọkwa ma ọ dị aka m nwere
so ya sị ka m fụ onye na-afụ maka ndị na-enye testimony ka ama ma ọ ga-echi m garuo kọchara m testimony ya sị m pụọ na ihe a abụrụ ihe testimony m pụọ ka ya fụ onye ọzọ o nwere aka ha nyere m gagharịkata laba mgbe aha so ihe adịgidekwa onwezi mmekọta gaa be nwa m na ịbụ sọpụrụ chi sị ka m gaa ebe aha ka m mara ka mụ na nwunye ya achụpụ nwunye esi buru akpa m adọbara n'ime ụlọ tụpụ sị na akpa m ama ndịkwa n'ime ụlọ ka nwa m na-esi m ama nnọbe si nke kwamgbe ọ bụrụ nlaba nkọ nwunye bụrụ esi amara ebe a na-achọsị chọọ na ihe a bụ ntutu ka a na-ekwu maka ya akọbakọkwute maka m ihe unu chọrọ ime m unu mee m unu akpụzina m nne si ụmụaka zụchara mụ bidochara ụmụ niile ahịa ụmụ nwoke nọ nji ịtọ n'ime ha ebidochara nha ahịa kwụchaa ụgwọ stọọ nye ha ego a ga-eji mee travel tis niile ka a ghara ịma ya aka na ego ahịa nyere ha onye nyere m ego nyere ha ọmụswet ha na-azụ ahịa ha nweọkwana ihe mụ na ha nwegapere na alụkwa nwaanyị na alụ nwaanyị ihe niile na-esu esokwana nje kpọta nwata nwaanyị ahụ n'ọrụ na ọ zụrụ m na kadigelu nọwarị ekude nya n'ahụ emechakwa ihe niile na-eme mụ kwụrụ ụgwọ moto eji ike obodo nwere ihe mma na-esere mụ na digelu ihe na-ahịa nwa m nwoke si m eji anọbe m vuere ha akpa mkpọwa nke si ya bịa kpọrọ m ya bịa kpọrọ m nchi etu nọgide mmechazie gbadabazie east ebe aha m nọ na a na-agwọ n'okoti ọwa mma na anyị na-ebi na streeti mgbe ese ndị ụkwụ maka dịkwa ife ụsọkwa mma asọpụrụ dị ihe a wee jụbazie nwa mkpọ nwa m ya sị ha gbaleji kọndishọn m ji deetu a ọ kọchara ya sị the boy kpọọ na fon bido kpere m ekpere ọ n'obodo oyibo mgbe ahụ ọ nọ Germany ọ sị na ya nọ Germany were na-akpọ nkịta kpechara m ekpere mechaa sendiere m obere ego sị m were goro ihe sị m mee ebe ezine na ego na ya ekpere nkwe ya ekpere m ekpere mechakwa o nwere one pastọ ọ kpọrọ si ya were ego agụọ odio ka o tichaa ya egwu ndị ụka wejee ma ebe emeghe onye mụ na ya nọ ka m ghara ede ebe ahụ o wejere m oru mgbe a na-akwụ ụgwọ ụlọ mkpọba ụmụ m na-eme onye tụpụrụ m ọnụ ọ dị bọị kwụọrọ m 58,000 sị m oru dịsie ya ọkwụkwara m oru dịsie amụma nke abụọ na-ebuzie onye ọbụla gbara ha ya mezidihe onye na-akpọ mkpọ ha na fon yọkọta ha ego ha nwere ike nye m 5,000 ụrụ ha nye m 3,000 ma ọ bụ niile na-ego mgbe ife a mgbe ọ kọta ụmụ gị na-etiritibu gị tere ha agachazie ekpere ebutechalụ gị amụma ha tere gbahapụzi ego because edere m that video Ebuka Obi Ebuka Obi na an insider with okwu niile okwu akarịrị akọkụdizie n'ọmụma ha so out of ụmụ 6 mmadụ 4 gbahata ga ụmụ 7 mmadụ 5 kpọchidego ụzọ gbahata gas duta amụma Ebuka na ihe ncheche bụ nwunye nwa gị nwoke ahụ ihe mere n'ahụ asị na mmadụ na-achụgharị ya ebuchala amụma ihe a na-eme ọ dịgo mma ka ọ ka na-eme ya ọ dịbekwa mma ihe na-eme ka ihe na-eme ka na-eme onye obodo ọ dịbeghị ọmma Chineke ka a na-ajụ nwunye nwa gị ihe na-eme ha mechaa sasa okpere ekpere sendiere ya onye mere nsi Chineke ọ bụrụ na m ya mee m ọ kwado na nke na nna ya ha mechaa nwa m na-ekpe ọgwọ ndị ma oke ka m o mere kịta nsị ha dị mma mgbe amaghị m emere ihe na-eme ụka ọ kpọsọ ma ihe mere na omene m nwere ife mma etu a m na-akọrọ ya ụnụ achọgide chọta ya n'aka m enwere ife mma onye ọbụla gbahapụ m ejegabeghị m eje arọghịgabeghị m arọghị emoghịgabeghị m emo echebeghị m n'echiche m mbụ ma bụrụ ọwụ ọ bụrụ n'isi ụmụ gị ka ị na-eje ihe nwanụ ọ ihe nche ịjụ so ọ bụrụ na a sị na ịgbaba ọgwụ echi ịchọba ndị ihe egbu maọbụ ndị ihe ememina ọ bụrụ n'isi ụmụ ibu 9 months n'afọ fichaa ha imi chụọ imi akwa bido na ịzụtasịa fa ha bụrụ mmadụ ịbịazi igbuzifa God obodo si gị akwa mbere today the thing just even the thing dey film ka m na-agwa gị anyị nwee n'obi Chineke chọọ ịzụbara ụmụ zipụkwa gị nwa obodo oyibo nke izizi atụkata ya elekọkwa ihe zipụ ya nke ịbụa onye obodo m na-agwa gị na anyị na-amụ anya na GUO Park na-ere nri ọkụ 12 o'clock abalị ka
ana anyo ụmụazị etozie ije ụka ihe na-eme gị asị gị na onye nọ an insider ụmụazị amụrụ ama atọ ọnụọ kpọkodo mgbafe azụ na-ebu this whole thing now ife aka n'ahịa kịta amụma nwe egburegbu Ebuka Obi akpọkwa ya afọ why would this guy be calling his name ebe na ihe a na-eme ọkwụsigo ebe ọ bụ na asị ese get back to sender ka anyị mara na ọkwụsigo anyị mgbada aka ka ịfụigola n'isi anyị na-ekwu ya ọ dị ka ya bụ ndị ala na ya mara ife your own mother my mother bụrụgodo winch ya bụrụ winch ya bịa gbuo ogbu onyenwa m ụmụ ọchọ ụgbọ dị ime ma ọ tepụ m ọ gbọdọ na-amụ nwa flush na toilet ọ gbọdọ na-amụ nwa tụfuo ya a na-ebe asụpa mmadụ pịchaba mmadụ ya Chinaza publish number when they get in online people will call them ka mmadụ na ala ka agwu ọ bụrụ kwara n'ime ha nwere phone nwakwanye n'ime ha nwere phone ọ kwecha ikpe kpọba ndị onye nke a maọbụ imebe nke ndị na ndị foto Jizọs abụọ ịnataghị ego phone ụmụnne m ndị nwoke nwere phone mme ihe dị na mba ụmụnne m ndị nwoke ha nwere phone Chinaza n'anya nke nwabụ ihe ya nsọ your mother people dey follow bego gị mgbe we post to this video no I think 200 views and comment I share after like 1 hour now for now like 3,000 views a better life for no life forget 200 and people dey follow bego gị so you have to take the destiny of your family by your hand ekwena ka onye ọbụla be it who after the blood the last born I will grace out of 5 children so say baby ihe ọrụ munu n'azụ ndọfị na-egbakọta azụ na a na-ebu amụma so nwaanyị amụma fụcha nwa ebere nwe got kpọọ ụmụ omi na-akụ nonsense ebere go lock say no dey Lagos dey lock religion onye na-ekwu ma my mom na-ekwu ịma na okenye ka ọwụ many something no left many something as okenye ọwụnụ ọ bụghị niile ka ọ ya eletecha mgbe amụma bidoro izi na-aga on mkpọ my brother kpọọ m si m lee ihe a na-ekwu nwunye my brother sị m na asị na ekpesi ekpere ike na onye na-eme anyị ife a na ọ ga-anwụ and ọnwụọla dị na ọ ya eyi ezi akwa mgbe anyị na-agwa gị ha my grandmother ahụ be nne mpa m bụ ihe dị ndụ mgbe ahụ anyị mebe ekpere aha suddenly my grandmother anwụọ mgbe a na-eme ekpere ha sị na my grandmother hey na-eke ihe ebe ka amụ ebe bụ na ekwe onye nke a anwụọla so suddenly ka 2020 last year amụma nke a bịakwara egekwa bụ the man na-akwụwa na onye ahụ ka nọ ndụ na-akwụ etikwa asịze finger onye ahụ ka nọ ndụ meka nna December Ebuka Obi onye bụ ihe bụrụ the first amụma aha bukwe nke ịbụ ahụ the first amụma na winch nọ n'ezinụlọ anyị mere ụmụnne m niile nweghị onye na-aga n'iru ụrụ onye na-emebe ọfụma ose nyanwa bụ that first one ọ na-ewukwa everywhere aha obukwe the second one na akịta obu na tisazin everywhere my brother block all my brothers block my mom na phone nke na obodo oyibo everybody block ya na phone so tese my brother kpọrọ ya sị na onye nwa na-enye m anya kịta ọ bụrụ na onye nwa bụ onye ahụ a na-ekwu okwu ihe achọghị ịkpa afa imagine na ya nwa abụrụ ezigbo nne ụmụ my senior brother akpalị my senior brother based on na oro si ikwu okwu mkpali ya si ya na ịbụ senior abụghọ na ịma ife onye kpọpụrụ gị obodo for the first time kpọpụ the second time ọ bụ onye nwa ọ bụ kịta ka ọ bịara ịgbagbu gị ọ bụ kịta ka ọ bịara ịgbagbu gị my brother nke na papa akpọ my mom na phone na-akọ ọ bụ ka nwoke eziokwu onye obodo ọ bụ the grace of God n'ebe mmadụ my mom aka gị nwụfu since because onwe ya nọ na condition ebutekwa ebu ka onye nwụfu ọ dị ndụ many people are not believe fa onye obodo this woman a na-ekwu ihe living witness because kika esi ezeka ya na-atụ ya na ọ na-emebi ihe n'ezinụlọ anyị ka e gbuo afọ ka a mara ebe a na-eso people are there for ụzọ mana ihe mapụ na anyị na-eti kpọla nwere ike ọ bụrụ na ma ọmị bụ ajọ mmadụ onye ifuru abụghị ya amụmụ mana life onye a nwanne my father life on time ihe na-akpị amụm even mgbe ahụ ya bidoro ama nka the things pain weigh him down and to fight kwana ka ike ramụ ọ bụrụ na onye abụ ajọ mmadụ I will turn my back even na ekwuru ya ihe izi njọ ya bụ isi adịkwa those children mma
Ọ this woman anyị na mmiri na-ama anyị n'ọpụ iwe ka anwụ na-acha anyị ka mmadụ mepere ọnụ o ji eri ji eri ede si na onye a mere ihe na-eme aghọtaghị m ya kọwa ọfụma ka anyị ghọta because this whole issue need me understand. Nne m ọ dịka ma na-atụ asị onye ifu bụ nne ọzụlụ ọha nne na-azụ ụwa niile na-ajụ onye bụ nwaanyị Umuchu iju ya na nwaanyị Umuchu ama ya ama wee na-azụ isi How many years back are your father? Yeah, 18 years now my dad did why this is 18 good years now my dad left us nwaanyị a na-ata afụfụ since na-azụ anyị onye bụzi kịta na ụmụ ya ya abịa pie mmiri ka ọ ṅụọ because I watched the video on your page. The video you post, no officer behavior. From Kosi, the woman, Ebuka Obi. I watched the video. Because we not saying no bar and here yes. Manoye name an insider in our water. Insider, yes. And don't want any other person in a family now from my mother. My mother boy also boy non the family I. Ofunwa ka my dad people. Also my mother boy number one. If family name more an insider. I go to know why in Kerezuku. Leave sentiments. Ke family name more an man just saying the big young an insider. Ke family name more an insider. Number two. That's an make him. I wouldn't know any doctor no here because the worst. Look at my sister like the talk. Look at us, you. Oh, I ever watch it. Like, if I share the video with my brother, say, to show us no Wendy. No, when my your mom. No, that see this woman don't give me food free. Why you much? Don't see my mother when I did. Ah, even my brother, my younger brother can talk. That's small market. Not getting up my make off for a main market. Oh, small market on the help herself. No, ma'am. After this life, after this life, yeah, back in Kelly. It's again life. Yeah, your page. That's from one again. And again, and nobody disturb Zefa. I was telling them why. How you wear abandon Maha. Makamu. I know Maka. Oka. Mama. On the joke or son. Anona. For the feeling I bundiala. Naya Marife. No one died. No one died. But somebody will pull up. That is the day you enjoy yourself. That is the day you enjoy this life. That is the day you are what making. My mom not on stroke. My mom not on stroke for 1 year plus now. On a beach, Bubelu Mama no informate. Why you money and not to focus the tafo Boba. Focus where the boca. Guys the bottom mother. So it's you don't want to say no one somewhere. Maybe I hold I am of America. Or bring your bar home. It's a non nepuna for Zuomo Petamo. On with it. On a terrorism cobusem for what? What the best mamma natural? I can't carry on you boom. I never name. Oh, it's in Womu. I don't send you for 2 times. Tom is this on me. Macanana joker. Hey, God. Even the three of Abi 4 of them, Abi 3 of them, Nazina Kezayon, one breezy ebri, breezy ebri. Now, what's about this ministries? EJB go.
adịkwa m against amụmaza ya because amụmaza ya ọ gburu onwere onye ọ kpọrọ afa ihe echegoro sọpụrụ uche bịa gwa anyị ebe e kwuru datin n'anya ichewu na ọgwụ ife eji achọrọ cause of the problem is to profile a solution. Yes. Make us make us or trouble the cause of fear. Yes. I said in one museum. Yes. Is that the solution or profile? Now, 5 children out of 7 are blocked. 5 children out of 7 are blocked. Normally, Hanaya. And I'm broken. Sir? Okay. Nah, I don't understand this kind of matter. Nah, Ike go my sister. Okay, bro, na dimpa na dimpa jicha nwaya na ana eme yi. Dimpa jicha nwaya ana eme yi. Akụkọ mana nke a kwụ ya gbacha at least onye ọwụ na-amara left and right. Onye na-akụpụrụ ma ọmị ya akpa iro. Without mommy, marriage ọ ga-awọ. Na-enye ya ọnụ. O mekwara ebe na ọ nọ fa were eme ya. Ike agwụ. Kọmentị ndị mmadụ agwana ma ọ ma ihe ngwa ya display na isi ya na azụ kwudosie ya ike n'azụ onwe ihe na-eme ya anyị kwudosiri ike n'azụ agwakwụ m ya si ya na mmiri akwọ m ya na ama m ụdị nne nwere ọbụ na m amara ụdị nne nwere a na-akọ akụkọ anọ si n'ezi ama m ụdị nne nwere nụ. Good afternoon. Good afternoon. Many people don't understand that. And when the other day in Facebook, maka father. Now it's not as if now we're pagan. It's not as if now we're pagan. Ministry. I don't mean my father name. I don't mean my father name. Only issue that thing. Only issue that. I'm a joker. I'm a joker. Chineke can wake you use anybody. Chineke can wake you use anybody. Now what? Yes. Yes, you are right. Now we're minister. Did you understand? That is commercialization of gift of God. I told him too much. I told him go where Madam, my church or my ministry because for people. Commercialization because all the Bible
understand? My dear brother, hold on, please. My dear brother, hold on, please. Eji m ozi maka mmadụ. Eji m ozi maka mmadụ. Izie the person ozi. Ọ bụrụ na the person ihe na-egosi na nrọ ahụ ihe dị anyị na-eme. Exactly. Onye ọ na-agwa ọ na ndị mmadụ da atụ ahụ. What the guy, your life. Again, the obodo Igbo aka na Nigeria. One law about this guy. Agwa m ihe about this guy. In fact, the guy na messenger. Si na kwa law n'isi o. Ya dị kwa fiasco. The guy ozi ihe ọ chọrọ ime. When can everyone change the way we go? Chineke can use anybody to zero so you na kwona na ozi Ebuka Obi with the right ozi wait my brother ask you simple question nna ajigi ihe na akwa kita na ozi Ebuka Obi na or the right ozi ko oziri ya for me but buru ya no onye amụma si na ezi na ozi but this ozi otu pụta husband and wife and pụta always call them inside not public this prophecy of Ebuka Obi destroy a lot of family I'm telling you the pure but then when you tell you when will they die never tell you Can you guys hold on? Okay. Without respect, my dear brother. This is not why we're here. This is why we're here. You understand? We're here. That's all. Come to rescue of Mama. That's all. You understand what I'm trying to say? Hello? You understand what I'm trying to say? Let us talk how we are going to assist Mama to come back to our normal self. Come back to our normal self. Okay, I'm on again. First, right? The only way to wear First, right? Okay. The only way to wear any child can address not outside that. Any child. We can try it. Again, I can try it. We are this child. China, I'm gonna live video on your video. I got a page, yeah. okay Okay.